Akwụkwọ nke Nahum isi nke mbụ. Akwụkwọ nke ọhụụ nke Nahum onye Elkesh. Chineke nwere ekworo, Jehova na-adọpụkwa. Onye nwe anyị nke iwe. Onye nwe anyị na-abọ ọbọ n'aka ndị iro ma na-edebe iwe nke ndị iro ya nye onwe ya. Jehova dị nwayọọ iwe ma dị ukwuu n'ike. Ọ gaghịkwa ewepụ ndị ajọ omume n'aka mmehie. Jehova na-efegharị n'ikuku na n'oké ifufe. Igwe ojii bụkwa uzuzu nke ụkwụ ya. Ọ na-emegharị oké osimiri ma na-awụpụ ya, na-awụpụkwa osimiri niile. Bashan na Kamel bibiri, Lebanon bibirikwa. Ugwu na-ama jijiji n'ihi ya. Elu ugwu gbazere, ụwa agbazewokwa n'ihu ya. Ee, ụwa na ndị niile bi n'ime ya. Onye nwere ike iguzo n'ihu iwe ya, ma ọ bụ onye nwere ike ịnọgide n'ọkụ nke iwe ya? Iwe ya dị ike dịka ọkụ, nkume ya na-agbajikwa. Jehova dị mma ma dịkwa ike n'ụbọchị nsogbu, ma mara ndị tụkwasịrị ya obi. Ma mgbe ọ gafesịrị n'ebe ahụ dịka ide mmiri, ọ ga-ebibi ebe ọ nọ kpamkpam. Ọchịchịrị ga-achụkwa ndị iro ya. Gịnị ka unu na-ezube ime megide Jehova? Ọ ga-ebibi ya kpamkpam. Nsogbu agaghị apụta ọzọ, n'ihi na ọ ga-abịa dịka ogwu akpọkọtara n'etiti onwe ha, dịka ndị aṅụrụma na ịṅụbiga mmanya ókè. A ga-erepịa ha dịka ahịhịa kpọrọ nkụ kpamkpam. Onye na-echepụta ihe ọjọọ megide Jehova si n'ime gị pụta. Onye ndụmọdụ ọjọọ, otu a ka Jehova kwuru, ọ bụ ezie na ha dị jụụ, ọ bụ ezie na ha dị ọtụtụ, otu a ka a ga-ewepụ ha mgbe ọ ga-apụ. Ọ bụ ezie na m mekpaworo gị ahụ, agaghị m emekpa gị ahụ ọzọ, n'ihi na ugbu a m ga-agbaji yoku n'ahụ gị, m ga-adọkasị agbụ gị. Jehova enyewo iwu banyere gị ka a ghara ịgha aha gị ọzọ. N'ụlọ chi gị ka m ga-ebipụ ọla kọpa na ihe oyiyi akpụrụ akpụ. M ga-eme ka ọ bụrụ ili gị, n'ihi na ị bụ onye rụrụ arụ. Lee, n'elu ugwu ukwu onye na-ekwupụta ma na-ekwusa udo, Juda. Debe mmemme gị, debe nkwa gị, n'ihi na onye ajọ omume agaghị agafe gị ọzọ. A ga-ewepụ ya kpamkpam. Akwụkwọ nke Nahum isi nke abụọ. Onye mbibi abịawo n'ihu gị. Chebe ngwa agha gị, lezie anya n'ụzọ gị. Mee ka agbụ gị sie ike, mee ka ike gị bawanye ike site n'ike. N'ihi na Jehova ewepụwo ebube nke Jekọb dịka ebube nke Izrel, n'ihi na ndị na-apụnara ihe efu emebiwo ha osisi vaịn ha. Ọta nke ndị dị ike ya agbaala ọbara ọbara. Ụdị dị iche iche dị n'akpụkpọ anụ. Osisi ga-adị ka ọkụ na ire ọkụ n'ụbọchị nkwadebe ya. Osisi fig ga-ama jijiji. Ụda ga-agbawa n'okporo ámá. Ha ga-agba ọsọ gaa n'okporo ámá. Ha ga-adị ka amụma. Ha ga-agagharị dị ka egbe eluigwe. Ọ ga-echeta ndị dị ike ya. A ga-asụ ngọngọ ka ha na-aga. Ha ga-agba ọsọ gaa mgbidi ya. A ga-akwadebekwa ihe nchebe. A ga-emeghe ọnụ ụzọ ámá mgbidi. Ụlọ eze ga-agbazekwa. A ga-akpọrọ Huzab, eze nwanyị, na ya gaa n'ohu nwanyị a dọrọ n'agha. Ndị inyom ga-edu ya dịka onye ọchịchị, na-eti ara ha. Ma Ninive dịka ebe mmiri na-agba agba mgbe niile. Ma ha ga-agba ọsọ. Ha guzoro na-eti mkpu, mana ọ dịghị onye na-eleghachi anya azụ. Wepụta silto, dọpụta mkpụrụ ego dị oke ọnụ ahịa, n'ihi na ọ dịghị ihe fọdụrụ idebe.
Ọ dịghịkwa otuto ọzọ maka arịa bara uru niile. Ọ tọgbọ chakoo, obi na-agbaze ikpere na-agbawa agbawa, iru uju dị n'ụlọ niile, ihu mmadụ niile agbawokwa ọchịchịrị, ebe obibi ọdụm na ebe ịta nri nke ụmụ ọdụm dị. Ebe ọdụm na ọdụm na-eje ije, ọdụm na-akwalikwa, ọ dịghịkwa onye chụpụrụ ha. Ọdụm dọwara onwe ya maka ụmụ ya, ọ na-agbagharị gburugburu ọdụm ya, o jupụtara n'ekpere na ebe obibi ya na nri. Lee, abịara m bịakwute gị, ka Jehova nke usuu ndị agha kwuru. M ga-eli ụmụ ya n'anwụrụ ọkụ, mma agha ga-ebibi ọdụm gị ndị dị ogologo, a ga-ebipụkwa ihe a kwatara n'ala, agaghịkwa anụ olu ndị ozi gị ọzọ. Akwụkwọ nke Nahum, isi nke 3. Obodo ọbara, ihe niile jupụtara n'ụgha na ịpụnara mmadụ ihe. Ekpere anaghị apụ apụ, mkpọtụ ụtarị, mkpọtụ wheel, ịkụ ịnyịnya na iwuli elu nke ịnyịnya. Onye na-agba ịnyịnya ahụ welitere mma agha na-egbuke egbuke na ùbe na-egbuke egbuke. E gbukwara ọtụtụ mmadụ, ozu dịkwa ọtụtụ, enweghịkwa ihe ọzọ fọdụrụ n'ozu ha. Ha na-asụ ngọngọ n'elu ozu ha n'ihi ọtụtụ ịkwa iko nke nwaanyị akwụna ahụ mara mma ma hụ amoosu n'anya. Onye na-emekwa ka ndị mmadụ gafee n'ịkwa iko ya na-ejidesi ike. M ga-eji anwansi ya mee ka mba dị iche iche bịakwasị gị, ka Jehova nke usuu ndị agha kwuru. M ga-ewepụkwa gị n'ahụ ihu gị. M ga-egosikwa mba dị iche iche ihe ruru unyi gị n'elu uwe gị. M ga-egosikwa gị ihe ruru unyi n'elu gị. M ga-emekwa gị ihe arụ, mekwa alaeze dị iche iche ihere gị. Ọ ga-erukwa na ndị niile na-ele gị anya ga-agbanahụ gị. Ma a ga-asị, ala anyị niile n'iyi, onye ga-emere ya ebere? Ebee ka m ga-eme ka mmiri gbaa ya gburugburu? Onye osimiri ya bụ nke dị n'ụsọ osimiri, nke nwere mgbidi ahụ. Etiopia na Ijipt bụ ike ya, ọ dịghịkwa onye ọzọ bụ ndị enyemaka ya. Ma e wepụrụ osisi wee banye n'ime, ọ bụ na ụmụntakịrị ya ka e gbuturu n'isi okporo ámá niile. E wee lụọ ọgụ maka ndị a ma ama ya. E kekwara ndị ezi omume ya niile agbụ. Ị ga-aṅụkwa mmanya, ị ga-ezobe onwe gị ma chọọ enyemaka n'ihi onye iro. Obodo gị niile siri ike ga-adị ka mkpụrụ fig nwere mkpụrụ fig bụ mbụ chara acha. N'ihi na ọ bụrụ na a na-ama jijiji, ha ga-adaba n'ọnụ ndị na-eme ka ha maa jijiji, ha ga-eri ha. Lee, ndị gị nọ n'ime gị bụ ụmụ nwanyị. Ọnụ ụzọ ámá nke ala gị ga-emeghe nye ndị iro gị. Ọkụ ga-ebibikwa mgbidi gị. Mmiri maka nnọchibido. Mee ka ebe obibi gị sie ike, rọọ ụrọ. Mee ka ntụ ọka ahụ dị nro. Mee brik siri ike. Ọkụ ga-ebibi gị, mma agha ga-egbutu gị, ripịa gị dịka igurube. Ọ bụ ezie na ị na-amụba dịka igurube, ma na-amụba dịka igurube, imewo ka njem gị bawanye dịka kpakpando nke eluigwe. Igurube ga-ebibi ma fepụ. Ndị isi gị dịka igurube, ndị isi gị dịkwa ka igurube ukwu ndị na-anọ n'ogige n'oge oyi, ma mgbe anyanwụ na-awa, ha na-agba ọsọ, amaghịkwa ebe ha nọ.
ndị ọzụzụ atụrụ gị na-arahụ ụra. Eze Asiria, ndị dike gị dị n'ala, ndị gị agbasasịwo n'ugwu, ọ dịghịkwa onye na-achịkọta ha. Ọ dịghị ọgwụgwọ maka ọnya gị, ọrịa gị dị njọ. Ndị niile nụrụ banyere gị na-akwa aka megide gị, n'ihi na onye ka njọ omume gị na-agabigaghị mgbe niile. Akwụkwọ nke Maịka isi nke 4. Ma n'ụbọchị ikpeazụ, ọ ga-eru na a ga-edozi ugwu nke ụlọ Jehova n'elu ugwu. A ga-ebulikwa ya elu n'elu ugwu. Ndị mmadụ ga-enubakwa n'ebe ahụ. Ee, ọtụtụ mba ga-abịa ugwu Jehova nọ n'ụlọ ahụ wee sị, bịanụ ka anyị gaa Chineke nke Jekọb. Ọ ga-akwakwa ụzọ. Anyị ga-ejekwa ije n'ụzọ ya, n'ihi na okwu ahụ ga-esi na Zayọn pụta. Okwu Jehova ga-esikwa na Jerusalem pụta. Ọ ga-ekpe ikpe n'etiti ọtụtụ ndị. Ọ ga-abara mba dị ike mba, ndị anya mba. Ha ga-agbajikwa mma agha ha ka ha bụrụ ndị mmụọ ọjọọ. Ùbe ha ga-aghọkwa ihe eji anọkwasị n'elu oche. Mba agaghị ebuli mma agha megide mba. Ha agaghịkwa amụta ịlụ ọgụ ọzọ. Ha ga-anọdụ ala n'okpuru ubi vaịn, ya na n'okpuru osisi fig ya. Ọ dịghịkwa onye ga-atụ ha ụjọ, n'ihi na ọnụ Jehova nke ụsụ ndị agha ekwuwo ya. N'ihi na ihe niile, ndị mmadụ ga-eje ije n'aha Chineke nke ha. Anyị ga-ejekwa ije n'aha Onyenwe anyị Chineke anyị ruo mgbe ebighị ebi. N'otu ụbọchị ahụ, ka Jehova kwuru, m ga-akpọkọta onye guzoro otu ebe, m ga-achịkọta onye a chụpụrụ na onye m metọrọ. M ga-eme ka onye guzo otu ebe bụrụ onye fọdụrụ. M ga-emekwa ka onye a chụpụrụ bụrụ mba dị ike. Jehova ga-achịkwa ha n'ugwu Zayọn, site ugbu a gaa n'ihu ruo mgbe ebighị ebi. Gị onwe gị, ụlọ elu nke igwe atụrụ, ebe mgbaba Zayọn, ga-abịarute gị. Eze ga-abịakwutekwa gị, nwa mbụ nke Jerusalem. Gịnị mere ị ga-eji kwa akwa ọzọ? Ọ bụ na onye nwe gị achụpụla eze n'ime gị? Ndụmọdụ gị ọ lawo, n'ihi na mwute jidewo gị, dịka nwaanyị nọ n'iru uju, dịka nwaanyị nọ n'ihe isi ike, n'ihi na ugbu a gị onwe gị na-eru uju. Ada Zayọn, ị ga-apụ n'obodo ahụ ma biri n'ọhịa. Ị ga-aga Babel, mana n'ebe ahụ ka a ga-anapụta gị. N'ebe ahụ ka Jehova ga-anapụta gị n'aka ndị iro gị. Ugbu a, ọtụtụ mba agbakọtawokwa megide gị na-asị, aga m ama Zayọn ikpe. Anya gị ga-elekwa Zayọn anya, n'elu Zayọn. Mana ha amaghị echiche Jehova. Ha aghọtaghị ndụmọdụ ya, n'ihi na ọ ga-achịkọta ha dịka atụrụ n'ụlọ anụ. Bilie ma zọchaa, Ada Zayọn, n'ihi na m ga-eme ka mpi gị kpọọ egbe eluigwe. M ga-emekwa ka nkịta gị dị nkọ. Ị ga-adọkakwa ọtụtụ ndị dị iche iche. M ga-edokwa akụ ha nye Jehova, nyekwa onye na-achị ụwa dum ihe onwunwe ha. Akwụkwọ nke Maịka isi nke 5. Oge onye ga-abụ akwụkwọ ma Tom Bagma na site n'otu oge, mgbe nke ahụ bụ ụmụnne unu ndị ọzọ ga-ebili n'etiti Izrel ga-eguzo. Onye ahụ ga-eguzo ma rie nri n'aha Jehova. Ha wee mee ka ha dị elu ruo Jan ga-adị ndụ ugbu a. Ọ ga-abụ udo anyị mgbe Ashura ga-ala, mgbe ọ ga-azọdo anyị elu n'ụlọ elu ala anyị.
Mgbe ahụ anyị ga-akpọlite ya ndị isi 10 na ndị ikom 8 na mma agha n'ala Nunod. Ha ga-ebibi Asiria, mma agha ga-adịkwa otu ahụ. A ga-anapụtakwa Asiria mgbe ọ batara n'ala anyị na mgbe ọ ga-azọda oke ala anyị. Ndị fọdụrụ n'ala Jekọb ga-adị n'etiti ọtụtụ mmadụ dịka igirigi nke Jehova, dịkwa ka akwụkwọ nke ụwa nke na-anaghị echere mmadụ ma na-enweghị olileanya maka ụmụ Adam. Ndị fọdụrụ n'ala ga-adị n'etiti ndị mba ọzọ n'etiti ọtụtụ mmadụ dịka ọdụm n'ime ọhịa, dịka ehi n'etiti igwe atụrụ, nke mgbe ọ dara na-azọda ya ma na-adọka ya. Ọ dịghịkwa onye nwere ike ịnapụta ya. Aka gị ga-ebilite megide ndị iro gị, a ga-ebibikwa ndị iro gị niile. N'ụbọchị ahụ ka Jehova kwuru, m ga-ebipụ ịnyịnya gị n'ụkwụ gị, bibiekwa ụgbọ ịnyịnya gị. M ga-ebipụ obodo dị n'ala gị, bibiekwa ebe niile e wusiri ike. M ga-ebipụkwa ndị na-eme anwansi n'aka gị. Ị gaghịkwa enwe ndị Saụt ọzọ. M ga-ebipụkwa arụsị gị na ihe oyiyi gị n'ime afọ gị. Ị gaghịkwa efe ọrụ aka gị ọzọ. M ga-emekwa ka ịnyịnya gị dị ọcha. Ndị otu unu ga-apụ n'anya n'afọ unu ka m wee bibie ndị iro unu. M ga-emekwa ihe megide ndị mba ọzọ nke ha na-anụbeghị. Akwụkwọ nke Maịka isi nke 6. Nụrụnụ ihe Jehova kwuru sị, bilienụ kpeenụ ikpe n'ihu ugwu, ka ugwu ndị ahụ n'okwu unu. Nụrụnụ ugwu mkpesa Jehova na ntọala dị ike nke ụwa. N'ihi na Jehova nwere mkpesa megide ndị ya, ọ ga-enwekwa obi ụtọ n'ebe Izrel nọ. Ndị m, gịnị ka m mere unu? Ma ọ bụ ebee ka m kpọrọ unu gbaa akaebe megide m? Emewo m ka unu si n'ala Ijipt pụta, gbapụtakwa unu n'ụlọ ndị ohu, zigakwa Mozis, Erọn na Miriam n'ihu unu. Ndị m, chetanụ ugbu a ihe Belak eze Moab zubere na ihe Belam nwa Beor zara ya, site na Shitim ruo Gilga, ka unu wee mara ikpe ziri ezi nke Jehova. Gịnị ka m ga-eji gosi onwe m n'ihu Jehova ma kpọọ isiala nye Chineke ya? M ga-egosi onwe m n'ihu ya na achịcha na iko ndị dị otu afọ? Jehova ọ ga-enwe obi ụtọ na puku kwụrụ puku ebule ma ọ bụ puku osimiri mmanụ ire? M ga-enye mmehie m, ya bụ ịbụ mbụ maka mmehie m, mkpụrụ nke ahụ m maka mmehie nke mkpụrụ obi m? O gosiwo gị, mmadụ, ihe dị mma na ihe Jehova chọrọ n'aka gị, ime ihe ziri ezi, ihu ebere n'anya, iweda onwe gị ala na iso Chineke gị jee ije. Njem Jehova na-akpọku obodo ahụ. Onye maara ihe ga-ahụkwa aha gị. Gee ntị n'aka mkpara ahụ na onye tinyere ya n'ọrụ. Akwa ọjọọ ka dị n'ụlọ ndị ajọ omume na ihe ruru unyi nke bụ ihe arụ. M ga-eme ka ihe ruru unyi na akpa ihe ruru unyi dị mma, n'ihi na ndị ọgaranya ya jupụtara n'obi ọjọọ. Ndị bi na ya ekwuwo okwu ụgha, ire ha dịkwa aghụghọ n'ọnụ ha. Ya mere, m ga-eme ka ị taa ahụhụ. M ga-eti gị ihe ma mee ka ị tọgbọrọ n'efu n'ihi mmehie gị. Ị ga-eri ihe, afọ agaghị eju gị. Ịchụpụ gị ga-adịkwa n'etiti gị. Ị ga-enwetakwa ihe, mana ị gaghị ada. M ga-enyekwa mma agha. Ị ga-agha mkpụrụ, mana ị gaghị ewe ihe ubi. Ị ga-aghọrọ ihe ubi. Ị ga-echekwara mkpụrụ oliv, mana ị gaghị ete mmanụ n'onwe gị. Ị ga-eme mmanya dị ụtọ, mana ị gaghị aṅụ mmanya, n'ihi na edebewo iwu na ihe niile dị n'ụlọ Ehab. Unu ga-ejekwa ije dịka ndụmọdụ ha si dị, ka m wee mee gị ka ị bụrụ ọzara,
ka ndị bi n'ala ahụ wee bụrụ opi. Ya mere, unu ga-ebu nkọcha nke ndị m. Akwụkwọ nke Maịka isi nke 7. Ahụhụ dịrị m n'ihi na m dị ka mkpụrụ vaịn ochie na dịka mkpụrụ vaịn nke mkpụrụ vaịn ochie. Ọ dịghị otu mkpụrụ osisi iji rie mkpụrụ obi m, nke na-achọsi mkpụrụ obi m bụ chara acha. Onye ezi omume apụọla n'ụwa, ọ dịghịkwa onye ezi omume n'etiti mmadụ niile na-achọ ọbara. Onye ọbụla na-achụ nta nwanne ya nwoke na ụgbụ, iji mee ka aka ha ghara ịdị ike. Onye isi jụrụ, onye ikpe wee rịọ maka ụgwọ ọrụ ya. Ya mere, onye ukwu kwuru maka mmebi nke mkpụrụ obi ya, ha wee kechie ya. Onye kachasị mma n'ime ha dị ka osisi ugwu, nke kachasị mma n'ime ha dịkwa nkọ karịa ogige osisi. Ụbọchị nche na nleta gị na-abịa, mgbe ahụ ka mgbagwoju anya ha ga-adị. Unu atụkwasịla enyi unu obi, unu atụkwasịkwala onye ndụmọdụ obi. Debe egbugbere ọnụ unu n'ebe onye dina n'obi unu nọ, n'ihi na nwa nwoke ahụ na-arara nna ya nye, nwa nwaanyị ahụ na-enupụ isi megide nne ya. Nwa nwaanyị ahụ na-enupụ isi megide nne ya. Ya mere, m ga-ele anya n'ebe Jehova nọ, m ga-echere Chineke onye nzọpụta m. Chineke m ga-anụ olu m. Agbalịala m imegide m, onye iro m, ọ bụrụgodu na m na-ada. Onye iro m, ọ bụrụgodu na m ada, m ga-ebili ọzọ. Mgbe m nọdụrụ n'ọchịchịrị, Jehova ga-abụ ihe nye m. M ga-ebu iwe Jehova, n'ihi na emehiewo m ya, ruo mgbe ọ ga-ekpechitere m okwu m ma mee ihe ziri ezi maka m. Mgbe ahụ, ọ ga-akpọbata m n'ìhè. M ga-ahụkwa ezi omume ya. Onye iro m ga-ele ya anya. Ihere ga-emekwa ya maka onye gwara m sị, olee ebe Jehova bụ Chineke gị nọ? Anya m ga-ele ya anya. Ugbu a ga-akwatu ya dịka enyo kpọrọ ama. Nke a bụ ụbọchị a ga-ewu mgbidi gị. Taa, a ga-akagbu iwu ahụ. N'ụbọchị a, ha ga-esikwa n'Ashọ bịakwute gị, site n'obodo siri ike na ebe e wusiri ike ruo n'osimiri, site n'oké osimiri, sitekwa n'ugwu ruo n'ugwu. Ma ala ahụ ga-atọgbọrọ n'efu n'ihi na ndị bi na ya, na n'ihi mkpụrụ nke ihe ha mepụtara. Jiri mkpara gị zụọ ndị gị, igwe atụrụ nke ihe nketa gị, nke bi naanị ya n'ime ọhịa. Dịka ọ dị n'etiti Kamel, mee ka ha rie nri na Bashan na Gilead. Dịka ọ dị n'oge ochie, dịka ụbọchị isi n'ala Ijipt pụta, m ga-enye ha onyinye dị ebube. Mba dị iche iche ga-ahụ ma nwee mgbagwoju anya n'ihi ike ha niile. Ha ga-etinye aka ha n'ọnụ ha, ha ga-emekwa ka ha dị ndụ. Ntị ha ga-anwụ, ha ga-ara aja dịka agwọ, ha ga-esi n'olulu ha pụta dịka ikporo. Ha ga-atụ egwu Jehova Chineke anyị, ha ga-atụkwa egwu n'ihi gị. Onye bụ Chineke dịka gị, nke na-ewepụ ajọ omume, na-agafekwa njehie nke ihe nketa ya fọdụrụ. Ọ gaghị agbanahụ iwe ya ruo mgbe ebighị ebi, n'ihi na obi dị ya ụtọ maka ebere. Ọ ga-atụgharị ma nwee ọmịiko n'ajọ omume anyị. Ọ ga-atụbakwa mmehie ha niile n'ala oké osimiri. Ị ga-asọpụrụ ikwesị ntụkwasị obi gị nye Jekọb na ebere nye Ebraham, dịka ị ṅụrụ iyi n'oge gara aga nye nna nna anyị ha.